Ogwabi beto dogun woke tegete. Ogwabi beto dogun woke tegete. Omeka na Igbo niile. Omeka na ya worldwide. Omeka na ya. Omeka na ya Nnewi. Odogun woke tegete. Ina nnukwu ude nwa bege. Ifeanyi Uba. Ebube Chukwu ụzọ nke Nnewi. Nwa bege. Odogwu beto odogwu. Biko dodo. Okwa yiyo ka na yo. Biko do. Kodolu m Ifeanyi Uba. Biko dodo. Kudolu m Ifeanyi Uba. Kudolu nye. Okwa oke nwa na Igbo oke nwa ịzụrụ zụcha were ọgwụ kpabi ya n'aka ọ na-eme odogwu Ifeanyi Uba Ebube Chukwu ụzọ Nnewi ihe ọma ka ọ na-eme maka gịnị ka m ji atị gị kwadosiere ya ike kwudosiere ya ike okwu eziokwu Ifeanyi Uba na-emere onye ihu ọ na-emere onye azụ ọ na-emere onye aka nri ọ na-emere onye aka ekpe ma biko do kwadosiere ya ike ayịyọ ka m na-ayọ gị ibe mere na m Ifeanyi Uba onye nwe na-ene ya anya ibe ọma ka ọ bụ n'obi ka ọ bịa meela n'Igbo be anyị mana ụfọdụ amaghị ama biko do Omeka nna ya biko do okwu ka nyiri kpọ ndị Anambra niile na-agwa bụ okwu mkpọdapụ ga na-agwa bụ okwu tụọ were see tiketi ka enyere m Ifeanyi Uba ibe ọma ji emekwenụ o jee ye oke ndị Nnewi ga-anata ọ bụrụ na o jee ye oke Nnewi ji anata oke Anambra ya anata oke ndị Igbo ya anata eyo nyaka ndị ọkọ jiri binie ndị Anambra South niile jiri binie kpọbụ Ifeanyi Uba si ya ka o jekwute ọnụba ya jebe Abuja o wee nata chekata tụgharịkata uche odogwu Omeka nna ya ịmakwa odogwu tụgharịkata uche wee sị ka ya jezie Abuja ka ya jekwutezie n'ọnụ ndị ogbenye ka ya jekwutezie n'ụmụ ogbenye na-achọ ya na-ama m n'ịsọpọtụ ugwo ya ama na ikwudogo maka na ọrụ na-akwudo n'igwe azịza dị n'igwe na-ana kajiro ya n'aka kwudoro m Ifeanyi Uba nwe na-ene anya o nwere ọhụụ Chukwu kparịrị ya n'aka ka ọ bịa dozie Anambra ayo afọ Igbo efu na ọkwọ nwa be gị nya jere vunata ya nyawa afọ Igbo efu na efu nya jere vunata ya odogwu abịa oye jeriri Abuja enigwe ekwuene ya ndị mmụọ ozi ekwuene ya ama zọrọ ya ụzọ maka na oye jeriri ogbu ọja tiche m uwe odogwu Omeka nna ya Nnewi na nnukwu ibe na-ekwu odogwu abịa na-ege n'uche asị na Ifeanyi Uba na ọya jeje maka ọ na-awụ kwukata ibe o ji emerụ ndị Igbo kwukata ibe o ji emerụ ụmụ okorobịa ndị na-azụ afịa kwukata otu ya esi bụ ịma ndị eji ebi ego kwukata otu ya esi wee kwadoro ndị eji akwadoro kwukata otu ibe ọma ji esi nọta Anambra ike gwu Chukwu ekwetana na ya emepe n'izu ya ji anụ Chineke ya afọ Igbo efune onye bụ odogwu Ifeanyi Uba pụtara ya wee kpakọnacha Igbo niile ọnụ wee si Igbo n'afọ Igbo ama efu wee kwadosi Igbo ike wee kwudosie n'Igbo ahụ okoke Igbo dike Ebube Chukwu ụzọ dike Moses ndị Igbo dike